Mba. Mgboye. Ozgozi emebe ọsịsọ ma ị mara na ị ga-eje akwụkwọ n'oge. Anụgo m Adakụ. M ga-eji ụkwụ. Ị nọkwa nso, a na-akpọ gị o. Ife nke a bụ nnukwu nsogbu karịrị akarị. Mmiri ekwesịghị ozi imetụ anyị ebe mmadụ nọ. Anyị ga na-akpachapụzi anya mgbe ọbụla. Kedu ife anyị na mmiri ga na-ejezi mgbe ọbụla anyị ji wee pụọ apụ?